Malụ obodo, obodo amasịgo na ya. Odogwu bi ego n'Itili. Obi ego n'Itili, odogwu. Onye na-ekwu nwere ife ọ na-eme. Chidi na mmanwụ bịa na Obi ego n'Itili, odogwu. Eze onye mmemme n'odogwu. Eze ọmọgọ n'iya. Obi ego nwa Chinemele, eze m ikpele odogwu. Jele, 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 jele. Oge mama nwụrụ n'iya n'ọdọgwụ. Ubi ego n'Itili. Eze akụ. Chitu onye. Oke nwa nwa mụrụ n'ihe ala ubi ego, oke nwa n'Itili kalịsịa. Ejelite dị mma n'elu ụwa ya ka mụ ji naba Itili wee nwee nwanne. O wee bụrụ chi dị aka bụ ekwe. Okwu n'Itili kalịsịa kalịsịa. Kalịsịa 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 ndị ilo n'ụwa. Chidi na onye ụjọ bụ na-agbalị dike mba. N'oge ọ nọ n'akụkụ, wee na-ekpepụta isi. Ka ọ malị mgbe dike ji ya, ubi ego, oke mmanwụ dịka ajaka na-atọ. Ojiri odogwu egwu otu n'ego obiliri na-abịa ya, odogwu oke mmanwụ Chidi aka. Chidi bịa duru mụ. Chidi bịa duru mụ. Ebe Igbo n'aka nwatụkwa ọma mgbala. Ọgbụ n'aka anyị na-ama ibe. Ewu eze akọ. Sị gị kwee, ikwe. Melite ka mụ nyiwe anabi Itili je nwee nwanne. Ubi ego n'Itili. Ka ọ tụkwasịrị arọ n'elu arọ. N'ọnwa dị na Maachị. Wee welite nzu n'aka wee gbaba Chukwu kere ụwa ka ọ bịa. Wee gbaba ibe niile dị otu wee bili. Kaba bịa bịa nụlọ ọnụ. Maka na ezigbo enyi ka ajọ nwanne n'ụwa. Chidi na ọkwa ndị gị na-emetụ m anya. Ọbụmụ Chidi aka. Ubi ego ndị Itili niile. Ijebe jebe na mụsụ dị eche. Ọbụmụ na ịnaba naba na mụsụ dị ama. Ọbụmụ Chidi aka. Mgbalụ ụkpụrụ ntụ oyi. Eberebe na ọba na ya ka na. Asịlịga ọnụ asịlịga na-eme ka osie.